Makana, I'm a role model. A lot of people's lifestyle, they copy from how you live. So, yeah, that's because even anything deviated from people now, like I said, nah, I said, no, one. Man, I consider the mother of mother. Ochabai, okay, my Onya me na mana ha bia eku anyhow. I don't feel on na social media because I see that people take me really seriously. Nsikita ase bawo so but abawo so because na mana ha egwu. E watago? Yes. Mane nwere ndi ga ekwu ibi ha I may have a finger. Yes. I may ji ihe owo na haku kporo ihe. Ihe niile m kwuru nya bụ 100% factual. Enweghị nke bụ fiction. Enweghị nke bụ social media clouds. Enweghị nke bụ celebrity kiniko. Enweghị nke bụ social media hype. Enweghị nke bụ seek attention and the rest of it. Unu na-enye m stars, obi adị m mma, unu jee na Facebook anyị. Click here give stars, na-enye m stars, ọ dị m mma na-arụ. Enweghị nke bụ ihe social media hypes or ka e wee nwee attention ebe nọ, at least ewuweghọ m na social media taa. Ọwụ na m ewube na social media ewutego m nnọọ ka onye nwe ya ama except onye iro okerie ọbụrụgodu so n'ala Igbo ịghọtago. So afụrụ m na a couple of celebrities anaghị expressing themselves n'iru akwụkwọ maka ihe ndị ụwa ya eche, maka ihe ndị ụwa ya ekwu, maka ihe ndị ụwa ya asị, maka otu ndị ụwa ya esefu ya. But ilele onye dịka Yul Edochie onye aghọtara the business of social media. Ịghọtago chifu anụ ọzọ nke emere jụọ oyi emekwakwa ọzọ maka na ndị eyi maka na ndị be anyị na-alike controversy. You know, maka na ndị be anyị na-alike ashịrị shiwa uru ha n'ebe ashịrị ha baa ya grade 1 uru ha ebe ekwugharịrị ọnụ ha akpata oche nọdụ ha bịa tewe igbo kọwa ọnụ ọwa anya kọwa kpabashi ma onye kwesịrị ịgwa gị okwu na onye kwesịrị ịgwa gị okwu agwacha gị okwu ọ bụrụ ebe a na-constitute nuisance maka na mmadụ kwugharịrị ọnụ. Kịta anụ o megboro ha TV ndị ụka ka ha jee na-elegheri anya as a pastor. Ịghọtago ụbọchị ụka ọwụna unu eje tụọ ndụ mmanụ saịdị ahụ ndị ọfrena na-eweta ndị taịta na egwu na-akụ ndị ọgwụ a na-ego ọ ya bụ na a na-eme. So can it be possible na celebrities anyị would learn how to be able to speak out in the face of nsogbu ụwa? Ọ dị possible na celebrities anyị ga-ekwuwa nwokwu ka ụwa n'unufa, ka ụwa mara ihe a na-agabiga, ka ụwa ghara ịkwa ha emo si chia ma ọchị si ebene m akwa. Ị na-anụ Igbo nsọ ọ ka mma na unu kwara m ụzụ ọchị karịa na unu bere m akwa, because mgbe ị gbara nkịtị ihe a na-emebi n'ahụ gị o mebichacha ndị enu nke ya abịakwasị gị onye ka ọ kọrọ kedu onye ọ gwara. Ịmakwa na celebrity a na-awa wụkwanụ ndị ụmụ ụwa ahụ kwa ha mere ka celebrity maka nọ maka ikwu ihe ụfọdụ ekesa ụfọdụ ndị like apinye ndị style nye ndị ọkwanye na mmadụ bụ celebrity. Ịmago abịazie ọ na-amasị ha ka ọ wụrụ nnọọ ihe ha chọrọ ihe ị na-eme. O nwere nke ị ga-ekwu ọ bụrụ na ọ dabara ha ka ha si chọọ nwanne. O nwere ndị ga-eme gị ma ọ folo, o nwere ndị gasị na onye a na-agazi, o nwere ndị ga na ebe a tee gị ka ọ ga ọnụ ị na-atụ anya. Na mmadụ bụrụ ha celebrity, you lose a huge chunk of your privacy. Maka na ndị ahụ hapụrụ ihe ha kwesịrị ime na-eso gị chọrọ ị na-ama ihe gbasara na ndụ. Ọ na-ede makwa picture ha ji wee gwa nke m ọgwa ọmarịcha nnọọ picture yi agbagba bomb shot ọmarịcha be m na-anụlite ka ha jos je lift te were wee gwa nke m onye hụrụ bomb shot hụrụ onye yi ya nọ onwe ike gụọ n'ihe edere brother. O nwere ahụrụ some of my friends who see that
even all the video can happen. No, can picture in Peter with the right top. Can shares man just say on ya. Makaunya aku ini menanda ya. Di mana celebrities are? Actually, Ijele, you've caused traffic on social media. Oh yeah, but I said it now. On the by. Hey, Chiriwa. Oh, better you. And they are going to don't do and share ya only. They will lift it, download it, and go and share on their own wall. Yes. You know, so no matter it will so this so yeah, ima okidonya bonya. But go because I usually say my name is Ozioma Ndi Uwa. So people now return back to me to know in the yeah he could or dabapara, mono dababa, or nama, ye keep your job, more poor you too. And we go to also if we are that job, as you can number. Ana job, or the way it comes in any high wouldn't marry. Anaha job gumma obia ha na odepuru iche nye ni ha ya ozigbo were ndu meri ihe. So I will urge celebrities to please be able to express themselves n'ụdị dị egwu n'ịdị n'ụdị ọbụla kama jebe ga kwashi chewa gochi. I'm not kidding you. Inwo nke ga-ekpo confusion ade. I'm telling you. Hey, I'm telling you. Or because you lacked expression. Maka ihe ndị ụwa ya ekwu na maka ihe otu ndị ụwa ya follow maka otu ndị ụwa ya ọsọ ujegara na dume ọsọ kwagara iko ọsọ megara ga oh, so obere ashiri 2 weeks. Nnukwu ashiri 1 month. Onye kọrọ shiri na ya n'ugbo. Anụrụ m na Ozioma jikwa eme nwa nkere jikwa eme nwa nkere. Nke a bụ oji abeg anụgo m. Kọtara m ihe ọzọ. Kọtara m ihe ọzọ. Ị na-akọ mgbuwa gafegoro agafe. You know, so let celebrities learn how to express themselves. Forget what you think that people will think, that people will say. Nobody send you. Nobody send you. No get them twisted. He may change. Ndị mmadụ ayachabeghị ihe ha na-aya chechaa ihe ha na-eche ọwụrụgo nwa ịbụpọt come get out. Enweghị onye na-afụgo. Everybody go be busy na-eme ihe ha na-eme. Ndị polisi shi na ha achọghị the team mana the team has even come to stay. Ịghọtago otu a kịta anụnwa nnọ no gree for anybody awụrụgori ejimi mark time kemgbe ịghọtago ọ bụ ụdị ihe taa aka onye wete na-eso ya ọkwa ịhụrụ ihe nnọnụ kịta anụnwa nwaanyị chọpụtas not onye kene Sọni ekene ya anaghị eme ọgụ oyi by force ụtọ nwanne dogo mma na m na ya eme nwanne mee ọ dụrụ nke kpọfinga achịrị nke ịkọ. So nweziri ihe ọzọ mmadụ nwere ike ime n'ụwa karịa just follow the world as it comes. Soro ihe ụwa ka isi wee fụ ya. Celebrities, please learn to express yourself. Learn to speak up. Onye na-eme obube omume na-ebe obube. All the silence ka ndị mmadụ ji eche na ihe ụwa zuoro anyị. The silence ka ndị mmadụ ji eche na anyị enweghị nsogbu. The silence ka ndị mmadụ ji eche na ego niile dị n'ụwa na anyị na-ebuba. The silence ka ndị mmadụ ji eche na anyị ada anyụ nsị. You know, because anyị ji anyị akwụghị mbọ ha otu a kwụghị isi Brazilian hair na-ewere nku anya na-eme selense. You know, were mpempe ọnụ na mpempe anya nyakọjuo ebe niile nke ịfụrụ ọ dịka ọ dị anyụ nsị. But ihe emume na-eme na ndụ ya ofu ọkwa 3 square meal rie ofu ọkwa dị ma period ya anya ma ncha
So it's a serious problem for celebrities, no matter the celebrity that you are. Or if you're a musician, please learn to speak up. If you're an actor, please learn to speak up. If you're a comedian, please learn to speak up. If you're just a skit maker, or maybe Makachiku, so the earlier we learn to humble and express ourselves, no matter whose ox is God, the better for all of us. Do not pretend that everything is all right. And when people ask you, how are you? And you would humbly say, I am fine, whilst you're not fine. Please learn to say, I am not fine. When you are not fine. So that people can as well ask you, what is the matter? Wow. What is your problem? So that people can at least do not pretend that all is all right when you know that all is not all right. If somebody is bullying you, say it out. Say it out. Make sure now the person is not bullying you to the point zero. Express yourself, free yourself. Let them know that one Ana Akwashi, yes, Anna de sit there. Anna Akwashi, Chikwasha, but a horo, Otomi Boom, Kebena Sena, Sisse, Awagomun, Oberasha, 2 weeks, Nukwasha, 1 month, 1 year call, or Shiga, Iberendo, Mary here. Never even short memory, like short attention span. In 1 week, every day by day. And then those people who are constantly calling and chatting and you don't mean well, God, come on, imagine calling. It disturb my line no ya hezuike because na mu express myself. Kapende kwenu maka ezioku niile, it's a serious matter and more serious than play. Maka obokwa ihe play. So guys, abịam na isi njedebe. Ka ọdụ ka anyị afụrụ. Mana anyị efocha. Ndị EEDC kwesịrị ịnọgwu ebe a by now, but I'm wondering why they are not yet here. So whilst we wait for them, I'm going to ask, is there a reason ijiche na ndị a na-enene akpọrọ celebrities anaghị expressing themselves? We just live in pretense. Menudodi. Noreba na-ekene Maria. Ndị enigwe a na-eje. Is there a reason you think that we pretend so much? Ebe ihe adịghọrọ anyị na mma, and anyị ma na ihe adịghọrọ anyị na mma. But ka ghara isi anyị edebe arụ n'udo. What do you think is the reason eji eme? Kedu ihe ilo mbụ ihe kpatara mmadụ ji akụmarị n'udo dị ebe ọma n'udo adịrọ? Kedu ihe ilo? And guess what? Surprisingly, ọchaba anyị na-eme vidiyo ọzọ. Na-emekwa vidiyo ọzọ part 2 mana ka ndị biya na kula ka ọ na-echi ka ọ dụrụgodu na kula eme vidiyo ọzọ, but ọ ya abụ maybe on Sunday eme vidiyo ọzọ ka mmadụ keneri why people think the way they think about me after the video. Some comments and go, you understand? Yes, until on Sunday ka anyị mara kene ihe mbara gụrụ nwa ya na ọ dị mkpa nụrụ
egwu Surugede Ojemba kiribe ayo ka anyị margodo ihe anyị na-eme n'obodo nke anyị maka na okwu akarịwa gbukwe biki afọ dewatago okwu akarịgo nnọọ biki afọ anyị debere n'azụ anọ ụka ọ dị mma otu a anyị debere n'azụ anọ ụka ọcha kene ndị be anyị biko ọ na-anụgo ya na asị na ntị ga n'ihe bụ maka ugbata ọchata ike ekwu nna n'onye ya mụna ijere nwaanyị mere ya tata ebe si n'ụlọ ya bụrụ na Solid 100.9 FM ụmụ chebiri ijere nwaanyị na Sọnde chebirikwa na echi na Solid FM ọtago ka anyị na-aga n'ihu otu a ka ọ dị daalụ na ọhụ na afụgo na ọcha jere nnọọ ma mụ ma ọsọ maka o jere n'ogo nata na shine biko na star ka mama ijere na-eshi ebe ahụ ya nọkwa ụmụ nke gbachi na ijere nke ma ihe nwanne na shine speak up and speak up. Now speak up. If you see something, say something. On a mega biko kubi Garuba 2024 achọdụ go slow. 2024 achọdụ go slow ma kia 2024 onye kene son 2024 achọdụ mgbaka isi ahụ aya eme nwanne eme aya ha eme nwanne acha onye ọwụ na-anọrọ bie aya eme oyi eme aya ha eme oyi acha onye ọwụ na-ejewere onwe ya aya eme love eme aya ha eme love acha onye ọwụ na-ejewere onwe ya aya akụọ aya ha akụ acha onye ọwụ na-ejewere onwe ya val uche ga-adị n'ihe m na-ekwu otu a ka ọ dị onye gbaa gị buutu ijewere onwe gị onye achọghị lọvụ ivuru lọvụ ya gbadue onye si na pati ya adịghị n'ahịa ịgbada ọgbete nweta ndị ka ya mma na ọdụ na ọgbete inidighi ịgbada ose na ọgbete ime ebe a onye ọwụ na si na pati ya adịghị na ụwa na akụkụ ịchari ya gbada nweta ndoki ya mma mekwara masala nsege na-ata ihe ịghọtago onye si na ya ha adị inyere ya efe gbada jediara onwe gị nwa happy nwere obi aṅụrị were ndụ mere ihe so this 2024 achọghị ịdị yara m ihe ahụ 2023 na years ndị ọzọ ji bịa nobody has time for that. Nobody really has time for that. Ịmara ihe aka kacha enye gị nsogbu kụchara ya aka kụọrọ ya aka pilot ya gbadaba ịmara ihe ahụ na-eme gị obiọma imechiri ya ike nyakpowe ha ịmara ihe ahụ na-enye gị obiọma ị na-emesi ya ike nyafụwa ha ose atarugwu nya na-ekpo ha before ha chee na ị na-eshi saịda ha chekwe na ọsaịdị a ka isi abịa isi ihe ụlọ wee na-abata so that's what's up guys. That is what it is. Ụwa achọziri go slow, ụwa achọrọ mgbakasị ahụ onye ọwụ na ifilu na love ekwere gị na ya omume onye ọbụla eje edere onwe ya ijebere onwe gị ojebere onwe ya onye egbu n'ibiye onye akwụchilere ibiye ụzọ onye akwụchilere ibiye ụzọ gbadaba agbada ma ọ bụ na ọyi ekweghị m na gị ka ntara ya ebe ọzọ ịtara ya kwuo ebe ọzọ ọ naghị ese okwu fensik adịghị mma ịṅụrụ mmadụ na 2024 sọsọ ihe fensik dị mma ya bụ isi ọwụwa ịghọtago ọ bụrụ nke mmadụ wetara kama mmadụ ya awaghị isi na 2024 iwere ya hichara ike na-eje eje iwere ndụ mere ihe. That's the truth. I don't know how you think. I don't know what you think about it. Learn to express yourself. Ọ kparịba ha agha akparịba esi a na ịkparịba gbokwe ma akparị oyi a na-azịkwa adaba ọ bụwa ha agha aghụghọ tibe mkpubebe akwa yarụba bụ ya na ịghọwa gbokwe ma aghụghọ na ọgbọkwa otu a ka anyị si bido oyi ya o mewe ha n'ihe adịrọ n'akwụkwọ mekie sure na ị gwara ya na o mewegokwe ihe adịrọ n'akwụkwọ that way udo anya na o mewego ihe adịrọ n'akwụkwọ so ndị be anyị enwekwa otu ọzọ mmadụ nyere m 50 stars. Murphy Ima Okoro nna onye nwe anyị mere mma daalụrị nne
maka inye m stars ọdụnụ ka na-eme na aghọtazighị m ndị na-abịa na peji m ha da enye m stars ha da akụrụ m aka ha da enye m nke ọbụla sọsọ ha nenecha m ha yari na-ejewe ejewe ihu m foto unu na-enene m na na-ewelite ihe eji eme mmọnwụ na ego ugwu ụlọ tiri ego ihe niile tiri ego ihe niile tikwara ego so ọ ka mma unu na-enene m unu na-enye n'ịmụ stars unu nye m ya na Facebook unu agbada na YouTube Christian Ozioma Ejiofor nyekwuo m stars ebe a ọ bụghị agbọ macha mma were akpa jikwara ya akwa ịghọtago ekwesịrị ya na-ene n'ihu m amara na Mary Kay bịa enelecha ya ọfụma a na-enene ama na mark bịa enene ya ama na pensụl bịa na nwa mpempe ọnụ na mpempe anya bịa ibu ndụ na anyị na-eme ya ọ dị mma ịghọtago so biko na-etiri nụ m stars na-awụnyere nụ m ọnụ na-eme nụ m mma na-efolo nụ m efolo ụfọdụ na just bịa ha kiricha anya nwecha obi aṅụrị ha pụọ unu amahụ na that following and shares na ọnyanwa na-enye anyị ihe anyị ji atụ ndụ mmadụ. When you follow and you share, it makes us happy. It makes us productive. Facebook amada na ịnọ enweghị ihe kia Facebook bụ ndị ọcha unu share ya ọ bụrụ m mma ama na unu kpọrọ onye a mkpa ihe ọ na-eme a na-aga n'anya mana nke ishi a iti ihe follow iti ihe ego iti ihe okwu ọnụ iti kwuru iji ụkwụ kama ịbịa na peji m ịracha m iko ite m ya ịkọ m ya ịkwa m ya mba gbadaba agbada. I don't need it at all. So onye ọbụla ndị be anyị ya dịrị onye ọbụla na mma. Celebrities, learn to express yourselves no matter how hard ọ dị. Ọ bụrụ na ya ha pụta n'iru akwụkwọ express know yourself kọwa nwa ihe na-akpa ihe nweriri ofu oyi ebuo na ịtọ ịyasị a ụmụ ibe bịa rere Jidenna is fine ike obi bịarị na enwere ihe na-akpa m ka nke ọrụ ịkọtụrụ ya mmadụ ịnụta arụ onye ahụ ya atụnye gị na ọ dị mkpa isoro ibe gị soro mgbakọ racha aka ịpagharị egwu ịpagharị ọnọdụ a na-eme ụwa na-aga ibe anyị ogologo okwu adịọkwa n'ụka mgbede onye afọrọ taa sifu ya echi ọ bịara egbu anyị ya bụ onwe ya ọ bụghị ajọ ọgwụ onye si na isi anyị na-awa aja ya were nke ya chụọ onye si na anyị ya anwụ o weregodo ana zere mmiri 6 feet onye si na ụmụ anyị aghaghị adị nke ya funahị ya onye si na anyị aghaghị adị ndụ na-emelite ọnọdụ ọṅụọ mmiri ya fa ya n'eze onye si na ihe anyị na-afụ ya ụfụ anya pịakpọ ọnya ọ bụrụ na ụkwụ ji ya iji eje ije bụ nsogbu o nwere ya kụọ ngwụrọ ka ọ mara ka ngwụrọ si adị. So that's the kind of prayers that I have for me, myself, and everyone. Ekpere ekwu mgbe onwe ọ bụghị ajọ ọgwụ ka ọ bụ ncha. So mbibiri ọ gwụcha ya okwu anyị bụ n'ọnụ na mgbede a. Teach your brothers and sisters to learn how to properly express themselves. Teach ndị gụ na ha bi n'ụlọ jụọ ha ajụjụ gbaa ha njụ ọnụ. They should be able to express themselves. Ka ị wee mara nke na-eme mgbe o ji eme. Yes, ọnya ka ị ga-eji na-ajụ ndị gụ na ha bi ajụjụ dị aṅaa ka ị marụ ka ha si kwado ka ị marụ mgbe nke na-eme ha ji eme ha. Ihe a na-ebe ị na-eme na ọ gbasaghị ọrụ gị ọma gbasaghị. Yes. Ihe a na-ebe ị na-eme they've got a good life enwunyu anya. Ihe a na-ebe ị na-ezo ihe izo ọrịa ezo oru. You understand? So guys, nchaghị dị ya mmadụ bụrụ azụ anụ ụka ekene m unu afọ mbụ Ozioma Ejiofor. Ọ bụrụ na ị chọrọ isonyere anyị n'igwe oje na mmụọ ọcha_TK at Ijele Solid na social media handles niile at Solid 100.9 FM na Facebook, Christian Ozioma Ejiofor na YouTube. Ịchọ at Ijele Solid na social media platforms niile ị ga-afụ m ibie m ọma nta gị nsusu
na-enwekwa ihe ọzọ nji onwe m eme karịa ekwurekwu, mana ekwurekwu m na-ekwu na-abụwa eziokwu, ọ bụrụ ekwurekwu ya wuo. So ibe anyị ya dịrị onye ọbụla n'ezi mma. Ekene m unu. Yeah, I noticed I have 5 minutes program. Maybe 55. ST001. That is everything now. Looks like that's what. It's all on my device. Let me go down. No, you can. Kailo belala, ayaya oh, ayaya hey, ayaya oh, ayaya hey, ayaya oh, ayaya hey.